Abụ m Chief Dr. Morocco Maduka, eze egwu ekpili ndị Igbo. Anyị zụtara na Igbo, zụtakwa na Lagos. Kwa ọzọ na Lagos. Gịnị bụ bịa Lagos? Abịara m Lagos ka m nwere visa, British visa, m ga-eji tie egwu na London. Mbịachazie banyechazie m visa. Nchekie si na ọ dị mma ka mee ndị Igbo ndị be anyị nọ Lagos obi aṅụrị. Nwesịzịa ka m bịa tie egwu, ntiri ndị Igbo egwu n'ebe a. Tupu ị ga-atiri ndị nke n'obodo oyibo, si ka ititụrụ ndị nke nọ na Lagos, maka na Morocco bụ Morocco Igbo niile. Eziokwu. Ọ bụrụ na ị na-anya etu ọnọdụ ndị Igbo dị na Naịjirịa, asị gị kọwaa anyị nọ ebe anyị kwesịrị ịnọ. Asị m kọwaa nsị na anyị anọrọ ebe anyị kwesịrị ịnọ, maka na atụgharịrị m uche na Naịjirịa wee chọpụta na o nwere ibe Peter Obi vụrụ wee kwesị na ndị Igbo bụ light of the nation, na Anambra, mostly Anambra, maka na ịbịa na Naịjirịa na ndị Igbo bụ nation builder. Ndị Igbo wetara Naịjirịa freedom. Onye gbara mbọ ya taa afụfụ a bụ Nnamdi Azikiwe. O wetasie ya oluzie na election maka na asịrị majority carries vote. Luzie na election, wee election tupu Abubakar Tafawa Balewa bụrụ prime minister wee chịwa. Kama na ndị Igbo tụgharịrị uche, ndị Naịjirịa tụgharịrị uche, chọpụta na Zik ataka ahụ wee weta freedom. Na anyị ewezi maka na emere election Abubakar wee win. Zik ka emebu senate president, ewee napụta ya na ya were nye Nwaavọ Orizu na Otolo. Nwaavọ Orizu bụ onye Anambra, wee mezie Zik president. Zik wee bụrụ Nigerian first president. Ife ya ewezi ya bụ na Nigerian first president bụ Nnamdi Azikiwe onye Anambra. Nigerian first senate president bụ Nwaavọ Orizu onye Anambra. Nigerian first millionaire bụ onye Igbo onye Anambra bụ Saluwi Odimegwu Ojukwu. Nigerian first adjutant general in the army bụ onye Anambra, Emeka Odimegwu Ojukwu. Ivugia Nigerian first Olympic gold medalist bụ onye Anambra, bụrụ Emmanuel Iveajuna. Agbakọsịa ife niile a, Nigerian first PhD holder bụ onye Anambra, Okongwu. Nigerian first mathematician bụ onye Anambra, Emeagwali weta kọmputa bụ onye Anambra. Ebe ọ bụ na Anambra na-eme ife niile, ọkọkwa n'izu na ngụwa chi eji ife Anambra melụ Naịjirịa. Mana eluzie na ọchịchị edebe ndị Igbo n'akụkụ, enye onye Hausa, enye Yoruba. Na nke Goodluck na bụrụ onye Igbo, Goodluck bụ onye Ijaw, maka na ọ si ọ bụ nwanne ndị Igbo avavia ụva. Na-ajụzi ọchịchị nke anyị nọ nke a, kedu ife anyị akpụ ya? Anyị na-aga n'iru ka anyị na-aga n'azụ? Ọ bụ na ife ga-adị mma na Naịjirịa, si were ọchịchị ka enye onye Igbo ka ọ chịa Naịjirịa, ka o dozie Naịjirịa, ka Naịjirịa nwewe aṅụrị. Maka na ife anyị na-eme ife amara m ife ọ bụ. Akpa rice bụ 25,000 naira. Oke petrol nke anyị nwere na ana anyị Chukwu nyere anyị bụ 145 naira. Maka gịnị? Ọchịchị na-atọ ụtọ, ọchịchị na-atọ ụtọ, mana onye chịta mma ọtọ ụtọ, onye na-achịtara mma o mesi ọta afụfụ. Maka na ọ bụgodị so ikpu ya ajọ ava n'ive ka ọ bụ. Ya uche nke ọ bụrụ na atụ na-etu onye a na-achị ugbo ebe ọ chịdebogoro,
asị gị na ọ dị emeta ọfụma ọ dị eme ọfụma ọ na ọ maghị eme ka ọ bụ na onwe nkwado ndị ihe na n'uche nke ọ bụrụ nkwado na ọ na-erikodo so ya ọ na-azọkọrọ ihe onye na-eso ya mana anyị kwuru na demokrasi Igbo ọchịchị onye kwuo uche ya mana nyanwa na onwe ya were na ọ bụ okwu si obi ya nke gosiri na ọ bụrụzi demokrasi na ọ bụ ọtọkrasi ma ilo ndị mere ọtọkrasi na gọọmenti beve like Idi Amin Uganda lote nọ n'exile nwụọ lote Mobutu Sese Seko chiloshi ọtọkrasi na Congo lote nọ n'exile nwụọ Ilozogo Samuel Doe nke Liberia gburu William Tubman maka pawa emesiri gbuo onye n'ogbu mana na mma ife na ka Liberia nwoke na-achị nwụrụ obozi nwaanyị na-achịwa tata ya bụ na amasị ụzụ na mara akpụ ogene ya na-egbe anya n'ọdụ ọ dị mma dịka i kwuru isi ọ bụrụ na achọ ka emeta ka ihe dị mma si were ọchịchị nye onye Igbo n'aka mana mgbe ụfọdụ ọ na-abụ ruo n'inye ndị Igbo ịpụta adị ọgụ na-apụta n'uche nke gị chere na ọ bụrụ na asị ndị Igbo n'oru enu n'omume na anyị ga-enwe ike ijikọta ọnụ weta onye apịrị aka ga-emetara anyị ọkụ ihe mere ebili ọnwụ na-apụta na oluo na mgbe ọchịchị ahụ ndị Igbo ya saa onwebe ịmara na eze na maka agbaghị abụrụ ya nọ na ngwa ya agwa ọ bụ na ndị Igbo ya ejikọta obi ọnụ kwụrụ ovu ya n'azụ onwere traịbụ dị na Naịjirịa ra ka ndị Igbo mana ihe mere Igbo mere agbọ ihe mere agbọ bụ mgbasa ị na-ekwu na agbọ niile dị na Lagos mee mitin zukọta si na ya ebizi n'okoko o nwere onye etinye ọkpa n'ime mana amụ agbọ osi nke a nke ọzọ si nke a abụzi ewere ibe kwugbu onye ndị Igbo enwere nkwado na nwannebe anyị na-akwado ekiri ego kpatara na-emebe elekshọn ajụọ kedu ego one ndị pati nke a na-enye ka eweta ọlụva vootu ị mara na ugwu ike ị na-ele ọ dị maka ka anyị gbadatu ihe bi kwuru ihe gbasara Anambra ụfọdụ ntụnye aka ọchịchị megoro anyị bịara nene na Anambra mgbe ụfọdụ ọtụtụ ndị mmadụ ekwu onye ọ dịkwana nkwa eziokwu na ego eji azọ ọchịchị bụ gọvanọ Anambra hatawara ka ego eji azọ prezidenti ọ bụ ịmafu ihe oke ka iwefu ego oke ka ọ bụ ihe na uche nke kedu ihe a ga-eme etu a ga-esi mee bụ ihe kpatara ya bụ na ekwe erike na Anambra o nwere onye kwere na ibi ya ke ha Anambra steeti bụ ndị na-agba mbọ ife na-eme nkakwu isi dị ya n'ọkpụkpụ ya na-emete nwa Anambra steeti ife ava ji wee nwee oke ụbụrụ nwee oke sensị idozi Naịjirịa ka va jikwa aghasa onwebe ọrụ mmụọ nshikọ ka ọ bụ na gịnị ma onye gaa n'echi kwutuo ya ka onye nwanne ya gara n'iru osi n'azụ kwatu onye riri mbọ ọkpa ọ dị mma anyị na-achịta azụ ihe gbasara ọchịchị Naịjirịa ọ bụrụ dịka na-asị ike enye ya ndị Igbo o nwere ike ịgụrụ anyị ihe dịka mmadụ ịtọ n'uche nke gị uche onye adịghị njọ ọ ga-abụ asị ka enenwe anyị asị ngwa ka esigoro n'ime mmadụ ịtọ ahụta ndị Igbo nwere mmadụ na m ekwugo onwere onye ọ na-adị agụ onwere onye etiri gbawo ndọdọ emeri n'arụ mana ndị Igbo tụgharịa uche ọkwa na enwebeghị onye ị ga-asị ka onwere onye m ga-alụ aka si na onye a anọkọtaziri abịa na anụ akụkọ ndị achụ efi si gbuo ndị nke a achụọ ndị nke a na Enugu egbuo ndị nke ebe a n'uche nke kedu ihe iche butere kedu etu a ga-esi kwuo nnukwu a ife a o ji bụrụ alụ ka o ji bụrụ na onye Fulani chịwara Naịjirịa ndị Fulani na-achị evi wee ma na enwego pawa
wee were egbe bata obodo gbagbuwe mmadụ ọ dị mma ndị anwaba ji egbe gbagbuchekere ibe onye isi ala kwuru onye isi ala kere ibe o kwuru na ndị gbagburu mmadụ gbagbuo mmadụ rinne gbagbuchie mmadụ were nwayọọ na-aga ije ma ya amago na ndị Igbo anaghị atọ akpagbuo na ife aba na-agbagbu mmadụ nwere mgbe o eluo Igbo mmeri mmanụ bakwuru ndị Hausa niile na ọbụrụzi Fulani mgbe a bidokwa agha nya bụ ka onye ọbụla were ile gụọ ezi ọnụ ọ dị mma mana ka ihe ndị Igbo kwesịrị ime ugbu a maka enwego mgbe anyị abịago ala Igbo ugboro erute ebe ahụ ma n'ime ime obodo ọ bụrụ ndị Hausa bụ ndị ma ndị na-ebe mbọ ma ndị na-agba ọkada ma ndị na-eme ihe na asị ha ọ bụrụkwanụ na ya bụ ihe daa kedu etu a ga-esi mee ebe ọ bụ na ụmụ okorobịa anyị niile nọ n'ụzọ ije na-achụ ihe afọghị kedu ihe iche na ndị gọvanọ ndị ọchịchị ala Igbo ma ọkwa ndị welitere isi na ala Igbo kwesịrị ime iji wee mee ka ya bụ ihe benata o kwesịrị na ndị Igbo ya tụgharịa uche kwụrụ onwe ya n'azụ ka esoro ya ka anyị wee nwee ọganihu ọ dị mma nna Igbo ka jụọ ọnọdụ anọ n'ime eketa kedu etu o si emetụta ụnụ bụ ndị ọnọdụ recession iwu megide na etu o si emetụta ndị ọzọ ọrụ anyị nwa bụ ndị na-eti egwu bụ onye mee biznes wee meta ego obi aṅụrị dị ya n'obi wee bụ onye egwu ego onye na nwere ọya abụghị ndị esiziri kọntena ba ndị niile esizi kọntena ba ọ na-eje mma ife dị ka o nwere ebe anyị ka eti egwu echi bụ Satọde mana onye asị na-esiziri kọntena ya niile ya na-eji iji ya maka iri nke a egwu ka ji egodi ọ na-enye anyị nsogbu ọ dị mma ekwuo na mgbe ụfọdụ na ndị Igbo ijikọta ọnụ dịka ị na-ati egwu ọnụ ugbu a ndị Igbo ijikọta ọnụ mee ihe na-enye nsogbu abịa n'obodo abụ Lagos ama m na ndị Igbo karịrị ma ndị nwe obodo izu ụka na-abụọ gara aga ka otu nwaanyị nwelitere isi bụ onye Igbo na Lagos kwuru na ndị Igbo tinyere anya na anyị bidoro zọwa ka enye ndị Igbo deputi gọvanọ maka ama na-abịa onye Igbo bụzi na-anọchisizi anya ndị Ajeromi na House of Rep ngosi ụmụ ọkwa ndị Igbo gasịrị ebe a mana nke ịzọ deputi gọvanọ maọbụ itinye aka n'ọchịchị obodo ebe anyị n'uche nke ọ bụ ihe kwesịrị onye Igbo na-azọ deputi gọvanọ ebe a na-esi n'ụlọ mara mma pụọ ilo ọzọta nya bụrụ kama na onye na-azọrọ biya adịghị azakwa n'ebe Igbo ọ dị mma dịka onye okenye eze egwu biko kpọtụrụ anyị ọnọdụ egwu ndị Igbo nọ ugbu a ọkachasị ndị na-eti egwu ọdịnala maka ọ dị ka gasị Oliver Anana onye ọbụla na-azụ ịnọchi Oliver nwa onye chọrọ ime nke n'ụdị dịka okenye nọ n'egwu kedu ndụmọdụ ị nwere inye ụmụaka na-etinye n'ihe gbasara iti egwu ọkachasị ndị Igbo otego m kwuwelie onye chọọ iti egwu ya sobe mmadụ ka ọ dị n'aka ya mụta egwu niile na-eti copyright ụfọdụ na-azụ Oliver Dịkokwe Junior ma ya bụrụ Oliver Mụba ụfọdụ na-azụ Ọsadebe Junior ma Ọsadebe amụrọwa abidoro a na-eti egwu Ọsadebe o tie rekọdụ na-abụ sị na ya bụ ezi egwu na Naịjirịa nwere iwe ụlọ ọbalị onye ọbụla gbaba mbọ ka na-egwu ndị ụmụaka na-eti egwu mana nke kasị nke bụ na iwe anyị na-enu n'ezi n'ime bụ hip hop enwere meseji na ukwu nwaanyị Owerri ukwu mbadamba ara ga-agba ndị ara vanchọ bụ egwu ọ dịkwa mma ụzọ onye si eme nke ya ọ na-agarị ya gaa n'iru ọ dị ma ebiko tupu anyị hapụ wee nwenatara okwu ị ga-achọ ịtụpụ ụmụafọ Igbo ndị nọ na obodo abụ Lagos ibe na-agba mmụ Igbo nọ Lagos bụ onye kpata ego ya bụrụ nata ana Igbo ka ọ lụwa ibe niile ọ ya alụ maka na anyị were ibe anyị ji wee lụ plaza na Lagos na Abuja wee bịa lụọ ya na ana Igbo na anyị adịka Dubai
mana ụfọdụ kwuru na ọ dị ka gasị na ndị gọọmenti ndị gọvanọs a n'Igbo na o sikwa na ha n'aka n'ụdị ịkwado n'ụdị onye chọọ ịnata na a ga-enye ya nkwado n'uche nke uche na ya bụ ihe o sidowe n'aka ndị gọvanọ nke ebe ọ na-akwadobe o wee na-alụsasịwe ihe na-alụ ebe ụfọdụ jere ugwu Awụsa lụchasịa manshọn ebe niile nata ana Igbo lụọ bungalo si na nke a bụ nke eji achụta ego. Nna Igbo daalụ.